Igbo mma mmanụ ekene m unu. Asị m ka ụtụtụ a dịrị onye ọbụla na mma. Ka eku mme ama m na-emeta ọfụma. Ama m na afọ a na-emeta onye ọbụla mma. Ịma n'afọ a bụ 2020 dịka nwafọ Igbo ịbụ, ikwesị ịhazi ma pịkọchaa ihe niile ị ga-eme n'afọ a ka afọ a gara gị siriri werere. Ikwesịrị ịgbakọ ma tinye ihe niile n'usoro. Ịma na ndị oyibo kpọọ ya New Year Resolution. Ikwesị ịpịkọ ma gbakọọ ihe niile ga-eme n'afọ a